Igbo ndị ọma nnọọ n'oge ime obi nke ụbọchị tata. Ahụbeghị nke isi moto mebiri azụ ya dị n'ọsụ. Ihe m na-ekwu nke m bụ na nwaanyị emeteghị ya. A gwara m ọnụ na ọ bịara ha akwụsị na nke nwaanyị. Mmọnwụ ndị ọba jere Ojoto ịba mba ebe ndị Ojoto na-eme mmemme. A ga-echi nwata ọzọ n'ala Igbo n'oge gboo. Ime obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Onye ọbụla nna ya karụ nka n'ala Igbo ga-aghọta ihe anyị chọrọ ikwu kịta. Maka na abịa n'ala Igbo, e nwere mgbe nwoke na-abụ ọdịruo, ọkachasị mgbe ochie, mgbe gboo. Ọ nọkọta etu a, ọ kpọkọnata ụmụ ya, kpọọ ndị agbata obi ma ọ bụ ndị dị agha ekekwe ebe o si n'ụtọ nwaanyị wee kee ihe. Okewa kechaa, nna m mere ya na onye anwe nka na onye anwe nka na onye anwe nka. Abịa na be anyị, a na-eke n'afọ nne ya bụ Maazị Okeke gị na ụmụnne gị onye anwe nka ndị anwe nka ndị anwe nka. Na be anyị ka m na-ekwu, dịkwa ọdịiche na be unu. Mgbe ụfọdụ nwoke na-abụ okechaa okefo nke dị agha a ga-edowe adị ama. Mgbe a jụrụ nna m ihe ọ sịrị bụ na nke a bụ nke a ga-eji n'azụ onwe. Ihe anyị chọrọ ineba anya kịta, etu esi eme ya na mgbe gboo, ọ na-abụ ịbịa ịkpọọ ụmụnna ha bụrụ ndị osiarị na nekwa onye nyere ihe a adị ama ma e nwere etu o si dawa. Ndị osiarị apụtasị na anọ m mgbe nna unu si na onye ahụ. Kịta abịazie edepụta nke a kpọrọ wil, ya bụ ide ekpe ọkwe. Ede ya edewe edechaa ya, enweghị onye nọ mgbe nwoke dere ya na-abụghị ọsụsọ ya na onye ọkaiwu. Ụfọdụ adịghị onye ọzọ a na-akọta. Edewe edechaa ya, ewuru na ada agụ ya agụ na-abụghị mgbe nwoke nwụrụ. Otu ihe so n'ihe anyị ga-enebanye anya n'ụbọchị taata bụ kedu nke ka mma, maka na anyị afụgo na mgbe ụfọdụ ọ na-abụ edewe ya bụ ihe, dechaa ya bụ ihe mgbe nwoke nwụziri. Mgbe ụfọdụ ọ na-abụ ihe nwoke dere, maka na ụmụaka ụfọdụ na-asị mba na ọ bụghị nna ya dere ihe a. Anyị ma mgbe di m Chukwuemeka Odumegwu nwụrụ, ya bụ ekpe o kere o dere ede, emechara ọ bụrụ n'ụlọ ikpe ka a gara kpezuo ya. Ịma na mgbe ụfọdụ anụta agbọghọ atụpụ agadi, anyị nwee sị ka anyị mara kee nke ka ibie mma. Anyị ebuo na mmiri gbuo mmanya, kedu nke ka arụ? Maka na mgbe ochie, ọ bụrụ na nwoke kpọkọnata ndị ụmụnne ya na ndị kwesịrị ịnọ wee kee ihe ya, oke nwee kechaa ya, esemokwu adapụta, maka na enwenatara onye eziokwu ga-asị mba na ya nọ mgbe nna ya kwuru ya. Mana ugbu a kịta bụ ọ bụrụ na apụta nwoke ede ihe, ọ bụrụ na ọ ṅụrụ mmanya ụbọchị o dere ya ama ha, ọ bụrụ na e nwere ụmụ ihe okwu, abụghị m onye ọkaiwu, mana amaara m na ọtụtụ ugboro na ya bụ ihe edere ede bụ nke ndị oyibo na-akpọ wil, ya bụ ide ikpe, na-ebute okwu nke bụ na mgbe ụfọdụ nọ n'ụlọ ikpe ka a na-anọzi kpebie ihe nwoke dere, a na-ama ha mgbe o dere. Otu ihe anyị chọrọ ineba anya n'ụbọchị tata bụ kedu nke ka mma. Ime obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. A na-ekwu esi buru n'obi na ọ ka bụ n'ọnwa ole ma ole gara aga ka a kwupụrụ ihe gbasara ekpe nke nna anyị di m Chukwuemeka Odumegwu dere na mmụọ. Ha nọ n'ụlọ ikpe ọtụtụ afọ. Anyị amara na mgbe ọgwụ mara na ọ ka bụ kịta ka a kasịrị na etu nwoke chikwuo okwu na etu aka ọ ga-adị. Nwankwo dị asụ ka m bidokwa n'ebe ị nọ ọzọ tinye ọnụ n'okwu. Igbo bụ Igbo,
ihe ha akarụ nke gboo ebe ya ha akarụ ọgbara ọhụụ nke ọbụla nọ n'ọwa ya na-alụ ọrụ ya maka na oge gboo nwoke kebe ekpe kechaa ọkpọkọ na ụmụ ya ọkpọ ma agbata obi ụfọdụ ọkpọkwuo ma ndị ọgọ ma ọ bụ ebe ya nwa bụ nwa di ya na ndị nna ya ochie ka babụrụ ochigharị n'ọkwa Chukwudịbe nwe ebe a Uchenna nwere nke a Ugochukwu nwere ebe a Adama ama chọọ m ahụ eyetuba si tinye ibe o ji tinye ya Adama ama chọọ m ahụ ọsọ obeke ka nna ya agwa nwe ebe a ọhụwakpu chegbuo na ọsọ Adama ama chọọ m ahụ ibu nna ka ịka nwe ebe ahụ o nwere agwa ya arụ ịkpara ọ napụghị ọ ya kaba ji eti ihe Adama ama chọọ m ahụ a na-asịzi nke afọkwara nụnụ ka ezi sị ya chọọ m ahụ ọnụ ya taa ma onye nwe ya ya dogbọrọ nke a nwee ka o si dịba ya chọọ ịkọ nri ya aka na-akọ ebe o nwere ihe chọrọ ime ya na-eme ebe a were echere onwe ya unu enyeghị ihe nke ọfụma ya were eburu ego were na-eriju ọgwụ ya chọọ ya abụzi na ọnụ chọọ iwere kwuru na-ejekwa ụgwọ ya ji ọkwa na ụlọ chukwu ya achọọ ya abụghọ na ụlọ ya ama onye nwe ya ọ ebe ahụ ka ị fụrụ ewetara usoro agba ochie wee weta usoro agba ọfụ ịbịa na nke ide ekpe ede eziokwu na ọ na-ebube katakata maka na ụmụazị mee ụfọdụ asị ọ bụghị nna ya dere nke a ụfọdụ asị mba na onye ọkaiwu dere ụfọdụ asị na nwaanyị ọ na-akacha ebu katakata ebe e nwere ụbara nwaanyị ma ọ bụ ebe ebisara ajọ ọrụ maka nwaanyị nke isi nwere ike sị na nke ọdụ abụghị eziokwu na ya na lọya dị na mma ma ọ bụ na ya na mana ile anya ama m ọtụtụ ebe e nwekwara ụbara nwaanyị oseghị okwu maka na onye nwe ede ekpe nwere ọgụgụ eji ede ekpe na-aga odechaa ya o mee ya ozuo ụzọ isii na ụma edebe ofudu na akụkọ a na-echekwa ya dọkụmentị ụmụ akwụkwọ ewere ofu nwere ike ọ chọọ ofu onye ibe ikwu nne ya nye ofu odewere ya chọọ onye ọzọ ebetere aka dịka be anyị na nka aka m na-ekwu ya na onye kacha were dee ekpe nnọgoro na ntị fụ n'anya bụ nwoke be anyị nweburu ọdụ ụgbọala eji m akpa afọ a na-akpọ sie n'oko maka na nwa Ajaagụ Mgbeke lọya nke si obodo oyibo nata akwụkwọ o wenatara na nke na Enugu wenatara bụ ofu nke si mba Afrịka nata bụ ofu nke e wetara na bankị bụ ofu ochi etu ahụ gbalichechaa ya wee gwalie ebe ndị na ihe ekeghị ya eke ụnụ ekenye aba na ụnụ ekewana ọnọdụ dị mma anyị anụ na o nwere ka ejere n'ụlọ ikpe ma ọ kpụkọgharị ya oche nya nke odudo alụ na ihe akaba ahụ osigharị aka nkụ mgbe onye chọrọ igochi na ụkwụ ya na-aga warawara anya warawara ya afụrịrị ya etufu ikpe ọkaiwu weta nke a ụnụ ojeje wepụta nke dị na bankị ụnụ ojeje weta nke e nyere onye a ụnụ ojeje onwe mgbe ụnụ ga-egobicha mmadụ niile n'otu eziokwu agbanata ya nke abụọ ochie bịara makarịchaa nke abụọ bụ nke eji amazi nke emere nkebọ dịka nke agba ọfụ na-ewu kịta efunere n'ime agba ọfụ na anyị na-eme nke ochie maka onye nwe ya hachatara etu ọsị ya na ije na-ededo nke anya dịka ndị na-azụ ahịa ọsị ya ngwa ihe gbasara moto paasị a na ije na-ededo ya anya akụrụngwa eji arụ moto otu n'ihe egoro ihe gbasara nka na ụzụ igwe moto ihe na-ededo ebe anya nwoke bụ na ebe a m tiri dọkịta na-eneta ahụike nrụrụ ụlọ ọgwụ na ebe ọ bụ na ịgụcha narụ dọkịta na ije na-enedo ya anya ekpe ka o kere ihe a na agbara ọfụ ịbịakwazie n'akwụkwọ ife ụmụ ebe ọ rụpụrụ ụlọ obibi gị ndị mmadụ etu o si wee dị ya eche na o nwere nke bana abụ dịka ọgọ na ibi ya a sị na ụtọrọ ọhụrụ na-adụbụ nkọtọkọ nwere nke ya akụkọ ibi ya bana abụ na ọ bụrụ n'olu ndị ite asị intawovu asụtakwala anya onye nkụzi gị ọ n'ebe a ejere m akwụkwọ Igbo ụnụ anụghị ya ugbu mba ka anyị na-agbado maka na ndị eti ọnụ n'okwu karịrị maka na okwu a etego ọ na-ebute katakata ebe dị iche iche ka anụ ọbụla na-eji ime obi wee na-ama ụzọ riri gbara amụdị wee mụ n'ogologo ya daalụ ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ọ dị mma ebe ọ na-enye nsogbu bụ na ọ bụrụ na ị gaa n'ụlọ ikpe aka
ịma na ụlọ ikpe anyị nwere etu ha si wee gbaa mbọ. Ụfọdụ ikpe na-anọchi ebe ahụ, ọ kachasị ikpe ala. Ụfọdụ ikpe na-anọ ebe ahụ 10 afọ, 7 ekpekọta ndị bịara ikpe anwụnwa. Ya bụ mgbe ọbụla emegidere mmerụ na enweru ihe gbasara ihe a gaa n'ụlọ ikpe, mara na nsogbu adịna. Ọ dịzie ka a ga-asị na o ruru kịta, ị ga-asị na onye dịka di m Chukwuemeka Odumegwu Ojukwu ezigbo gburugburu na nwachasịrị ihe ike, mana emechakwara afọ ụzọ eji weru ihe gbasara ihe nwoke mere n'ụlọ wee pụọ n'ama nọrọ n'ụlọ ikpe na-ekpe afọ one na one kịta. Ọ bụ eziokwu na obi ena, mana ya bụ ihe gosiri na ọ dị ka a ga-asị na nke a na-emekọ kịta were etu ọ dị. Maka na ọ bụrụ na a kpọrọ ndị osiarị mgbe mbụ sị ha nekwenụ, ụfọdụ n'ime ha ga-adị ndụ taa. Ọ bụrụ na onye ahụ kwuzie kwufie oke kwufie mbọsị ọ ga-anwụ osi n'ọnụ rewe. Aka onye nwetara, biko tinyere ya ọnụ n'okwu a. Ide ekpe ọ na-adị mma maka na onye kewere ihe o nwere na-eke ya ka o si masị ya. Mana ọzọ dị ka ibi ya bụ na ọ bụrụ na idebe nya bụ ekpe, anyị ma na Igbo nwere omenala, maka enwe nke a kọọlụ m, o wee bụrụ na nwoke nụrụ nwaanyị na-abụ, mana nwaanyị nke bụ anya na nke izizi abụrụ nwunye di, nke izizi ana nwụọna awanụta ya, anụtachazi anya. Ọ bụrụ na nwa nke izizi bụ ihe ji aka ya wee jekwa ụgwọ isi nwaanyị nna ya na-anọ, igosi na ọ kwadoro ka nna ya nweta nwaanyị ọzọ, ya bụ nwaanyị batazie ya na nwa nwoke nwee isiri ofu ụzọ aga. Ịghọtagbo? E wee mechie mgbe nwoke bịa nwụọ, e wee kelee obu nwoke kenye nwaanyị Kenye nwaanyị ka ọ bụ ụmụ nwaanyị, kenye nwunye ya nke ikpeazụ na ụmụ ya nụnụ. Anda ebe nwee kenyere ya nwunye ya nke izizi na anya ebe ahụ ka ọ dinekwa, a sị na ọ dabara. Maka na abịa na omenala Igbo na obu nwoke na ọdị ọkpara ya nwe anaghị ekewa isi mkpaji. O wee bụrụ ya dịka ihe a na-ekwu na enwe nke ọ na-awe ekeche mkpe ebe ejewu na ikpe si na ọ bụrụ nwoke dere. Ofu ụmụ ya wee sị na ya gwalụ onye ọkaiwu mgbe e jere ịgụnya bụ ekpe edere, wee sị ya na ya nụlụ, maka na ọ kpọrọ ya nwa n'ekwentị, na ya nụrụ na ị na-akpọ ndị ị ga-achọ ka ha bịa gbuo osiarị, na-ejekwa n'ụlọ na mbọsị dị otu a ka a ga-agụ ekpe edere. Mana ndị ga-erite uru nwa bụ ụmụ nke nwoke na ịkpọzuru ha, mana ihe karịa obi bụ na ya na-ewe nna ya ka nwoke. O wee bụrụ ya bụrụ esemokwu. Mana ihe nwoke dere n'ekpe bụ na ọ gaa ahụ 10 tutu wee mebe ihe dị n'ekpe wee dere. Ụmụ nke nwaanyị nke abụọ mụ nwa mara ụmụ nwoke ebe ha matawara isi wee sị na ọ kakwa mma na a ga-eje chọrọ nne ha ụlọ, maka na ọ dị ka ndị nke nna ọchịagha abịa. O wee bụrụ ya na ịma na a sị na nwaanyị anụtara ikpeazụ na ọ dị ka onye ka a kacha akwụ n'anya. Ọ bụrụ na gị nwa bụ nna na-ede ekpe na enwere ihe ọjọọ ebuore nwa gị n'obi, ịmara otu ihe esi akazie mgbe ị dị ndụ, imee ya, maka na o nwere okwu akara mgbe a dị ndụ na mgbe nwoke nwụrụ anwụ wee kazie. Na ka o si adị mma bụ nwoke ọbụla ma na ọ na-ede ekpe ya nọkwalụ ndụ doziri di ya, maka na ide nke ụmụnna ga-asị na idetebịa a ga-etinyekwu ya ọnụ. Ọ dị ka i kwuru, ọ bụrụ ikpe niile ka a na-ejelu ụlọ ikpe, e nwere nke a na-ebute n'ụmụnna. Ịma na nke na-ahụ ekwe anya omume n'ime obu anyị ejekwuwe igwe kapịa anya bụ ihe ọnụ, were ya ka o siri ka ọ ha m nọpụ na aka nwere ndị anyị na-aba ka a na-etinyekwa ya bụ ọnụ n'oge. Ime obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu.
ọkpọje ndị Igbo abịa m ebe ị nọ ya bụ okwu bụ na etu anyị si eme ya mgbe gboo ọ na-adabara anyị ekpewu ya ekperebu ya na ụmụnna ịga na uwe ojii na kọtụ ebenata maka na ọ bụrụ na ị gaa n'ụlọ ikpe tata ọ bụrụ na ikpe a na-adịghị ma ọ bụ na nke ndị uwe ojii ọ bụrụ na ikpe a na-adịghị na obodo anyị niile bụ Naịjirịa ndị Igbo chi nọ n'ime ka m kwuo n'ụkwụ ghara ebe ka na ejere udo ebe ahụ ego na onye ji ego na-ekpegbu ya bụ tinye ọnụ n'okwu a ndị be anyị asa achọghị isi ọchụ edebe n'ụzọ nke mbụ bụ na ọ na-adị mma onye ga-eke ekpe ideri ya ede ijiri ọnụ kwu nọrọ ndụ ka ebe ekenye m ekpe ọ bụ onye dị ndị na-eke ekpe n'ala Igbo onye nwụrụ anwụ anaghị eke ekpe ya bụ nke ọ na-abụ nwoke nwa akpata onye ọkaiwu ọbịa gụọ ọ bụzi ya ekpe ka ọ bụ onye dị ndị na-eke ihu ya achọ ga-abụ oge onye dere aka ejiri de na ọ dị mma ka eji ede na ọ dị njọ mana ọkwa iwetara ihe okwu ka ọ bụ nwakwụ dị ọzọ kwuru ya na adị mmadụ isii adị isii edewere ma nke obodo oyibo ma nke ụlọ akụ ma nke ndị nọ n'ebe a ọ maka nke onye ọ dịrị ele enwere ibe ị na-agbara ọsọ mgbe ihe dị ndị ideri o nwere onye na-atụ egwu kwa gị nweta ncha ụtọ ya nke idobekwara n'iji enedo onwe ha ka m bịa m ụtọ ya bụ mgbe ị nọ ndụ ọ bụrụ na onye ọka iwu gị ka esi ya dee imeghị ihe ọjọọ ọ ka o were dị mfe maka enwere ike agbabe onye nwere ezigbo akụ na ụba ụbịa ma nwere ikpe ọ na-eke nwere nke o dobere onye bụ ohu ibe a na o ketere be nna ya ka o bu na ya jede ụmụ isaa ndị ibe ọ na-eke na egbe o ji agba mbọ nwa ọrụ onwe ya ọnụụlọ gbukwara onwe ụlọ bụrụ ji na iri n'ugo eze ụlọ ọnụ na-agba na onwe ihe a na-eke onye ọbụla nwere ohu n'ụlọ ka na obere ụbọchị inwetara ụlọ nke anya ọ ndị kpatara akụ ka a na-ekwu ndị nwere ihe eji eke ịnọrọ ndụ segụwa ya ị na-anya n'anya ada ama achọ ma abụ ma gụọ ibe na ka ahụ ịnọ ndụ ka egbe ibe niile ehe ka oge nwe ya ibe niile ehe ikere n'egbe ka ịnọ ndụ ọ ka oge nwe ya maka na ọ bụ achọghị apụghị tupu ụbọchị a chọrọ ga-apụ onye ọbụla mara na nke ya mgbe ụfọdụ ka ndị ọgaranya na-abịa ọ bụrụ onye na-azụ ọbịa nwere ife dị ka ụlọ ebe a na-emepụta ife ma ebe a na-atụ mgbere dị iche iche ife dị ka ịsatọ iri onye nkene gị nwekana iburu ụzọ gbata ha na ya ide nọ ya na-amụ ọrụ na-amụ ka esi eme ya ma ọ bụrụ ndị ga-ekwentị maka ụfọdụ nọ n'obodo oyibo na-agụ akwụkwọ ha amaghị ebe ndị ha dị ugwu mba ụbọchị anyị ji ekwu nke ha agwa ngị na anyị na-eme onwe anyị ejeghị m ha fụrụ gị ka a na-arụ egbe ma ikweghị na iji agba mbọ ọ bụrụ m nwa ka a na-arụ ubi ya na-akọ ji ebu m ụzọ mara n'ime ụmụ m onye ji ha na-akọ dị mma onye chọrọ iso nọ ya ịbịa soro na-akọ ya na-elekọta ya anya achọọ m abụ ji ha kọrọ ya na-agbado maka ike ihe ehu ma ọ bụ onye chọrọ ịkụ egwu ka ohu nwoke jere obodo oyibo na ọya 35 natabakoro jita ndị gara Kongo nata ndị Kongo oru ka na-eme na nwa ya natara nwoke nke na ikwu ọjọọ sị ya popsi ama musician man n'ọnụ ndị iti ama musician man ji eneta ụlọ ọrụ anya ama musician man na ọya ji azụ ọbịa nwoke mara na ya gba aka nwa onwe nwanne nke ọ tọrọ ike ibe nyebe nwoke o nwere ego na dere dị n'ụlọ akụ bido tana ya ọgịnwe ya ịchọ ya ụtụtụ echi si dọwafụta ya nye irife ya ejebere onwe ya na obu ibe iji bụrụ dị ọkpara imejọ ya iji enye mmadụ ihe akpọghị mkpa mana ndị be anyị na-abịa were ahụrụ m ụmụnna anya onye mana kemgbe ikekwe na ị nwere tipa na-ekpo aja ife dị ka 100
kemgbe iji nweta ibe ahụ na-egbe aja ọnọkọtaba jụọ ha ndị dị ụdị mmanya na-agbanye na tiba ụdị mmanụ a na-agbanye na ya ọnọkọtaba jụọ ha nke na-emebiri ka esi arụ ya ije kere ihe ka ihe ma ikewata ọkara sị were 50 iji aka tokwu ya atụkwu ịchọ ka ọ gaa n'ihu okwu a ka anyị tinyekwu ọnụ maka na ọ dị nke na-agba na ụwa na-achọ ịga n'ime ine n'anya ọtụtụ ndị ji ego na Igbo ọ bụrụ na ha nwụọ akụrụba ha anaghị ụfọdụ adadoro akụ na ụfọdụ asị na ha gwọrọ ọgwụ maka ekere onye amaghị anya ụfọdụ asị na ha gwọrọ ọgwụ ego ụfọdụ ọ bụrụ na enweghị onye nwe anya dị na ya mgbe ọ dị ndụ ndị na-arụ ọrụ onye ha adịghị na ya mgbe a chọrọ nna ha bụ ndị na-alụrụ ya ọrụ eke egboro gị na egbe na ọgị nwe ndị na-alụrụ ya ọrụ evusachie ugwu mba ife so eweta ụdị ife na ife bụ ya ka m gwajire m ụnụ nna m tara afụfụ wee kpata ego ọ chọghịghị ka nta afụfụ mara uru ego bara wee sorokwa nke m anyị nwewe ụmụ nwoke so eme ya onye ataghị afụfụ anaghị ama uru ikegidere na-ama mmiri na-ama anwụ wee kpata nwuo 1,000 kpata 10 kpata nde baa na njeri nwa ha tonite ọ ji agụ akwụkwọ agụcha aka na ọgụ aka na ka nọ a nara ezumike n'ụlọ akwụkwọ n'eyi ka ọ nọ di mkparuore n'ọgụ ahụ na ise ọgụ iri ahụ na-abụ na ise anọrọ oge ezumike n'eyi ka ọ nọ akwụkwọ nsọ si na ebe aka onye dị ka uche ya na-adị ọ bụrụ na anọ ya oge ezumike ife ọ nọ bụ osi n'ụlọ nkwari nke afụta ọ baa na nkiri nwanne m mara na ịgba aka ife niile ha idobere achọghị ha bụ rikpọọ ya n'ụlọ akwụkwọ eshika na pụta ebe aka na o ji anụ ebe ọ na-amagharị ka okebe ụjọ ife niile nwere agwụ inwe ịgba aka nwa ịgbakwu aka mgbere ọzọ dị ka ibi ewu ndị nke na-aba mmụọ gị nwa ohimiri ka ebefe a ebe igodowere ikekwe nwa agba nke abụọ na-agba sekọndịrị nwa ha nwoke ka m gwara nwa m nwoke fa na ụmụnne ya ife njibe n'ụgwọ mahadum na nke na-ewufa ịgụcha mahadum anyị akpa amara m ife ije na-eme nwa m nwoke dị ahụ 11 afọ mgbe ha nọ ezumike ọ na-eje amụ ọrụ anọrọ ezumike nwa m nwoke na-amụ kapịnta anyị 11 ka inwe ihe iji aka maka na abụ na m na ndị nwa gụrụ akwụkwọ ndị ihe kachacha mara akwụkwọ ọ na-arụrụ ndị iti ọrụ eji nne na afọrọ m nwa n'anya eji m ahafere ya nke nwa na ọ nọ m nso na eji m ahafere ya nke na-ebute nde kwuru nde o ji emenwe ife dị na nde kwuru nde ka ọ gaa n'ihu ọ ka mma nke ọwụ niile na-eme nọrọ ndụ mee ya ikekwe mgbe ị nọ ndụ ka egbe ma e bụrụ onye ji nnukwu ego ine na onye ehe ikere ekwe ngwa bịa so ị nọ n'ime ya ka ịfụ ma ọ makwa eme ya ike nwere ike imecha ka harịkwa gị nọ ndụ ogbenye eje na-esoro na ndị na-ede weri ede ede ije de gịnị ka o ji ede ọ kwụfụrụ ebe anyị na-akọ ihe ebe ahụ ọ bụkwa mụnwe nke anyị ti na mụnwe ọ bụ ejighị onye ụgwọ unu tota nwe ihe ọnụ kwụọ ya ejighị onye ndị na-arị isi unu tota ihe nna m biko Ugwumba etuto Ugwumba etuto akpa abụọ na-eto ụkpara nne ka a pụrụ anụ ahụ ụmụafọ Igbo ekenekwe mbụ ụlọ ọ ka bụ nwanne ụlọ nwoke ya pụrụ adị jide ka iji bụkwa na na-eme nke ọma akwenye wetara ọzọgọnụ gbachaa taa a sị na okwufe dị mma n'ụzọ akwụkwọ onye mbunata ekenekwe m ụnụ na-esonye n'isi obi ụnụ na-agba ifekwe na-atụ aka mbụ nwa mkpọrọ asọmọmụ jere akwụkwọ na nkata alụ ndị be anyị asị na onye atọrọ ịnụ kọwarị mana ihe ejere nụ nne ya ha n'iyi ọ na ị na-esonyere anyị na ime obi ị naghị amụta ife ebe mere na ime kwụsị isonye mana uche dị ya
aka mbụ nwanne gị nwoke Ogbuọja ndị Igbo ndewo. Ọ dị mma na mpịachi kwurụta na ihe mkpokọta ihe niile anyị kwuru taa nke ochie dị mma nke ọfụ dị mma mana amaghị m ihe ga-eji eme nwoke ka ọ ghara iji ọnụ ya kpọọ ọnụ ụmụaka ya ndị nọ n'ụlọ maka ama m na ụfọdụ anọghị n'ụlọ gwa ha sị ha na ọ bụrụ na achọ nwoke afọ na ihe a dị etu a dị etu a mgbe a na-eme ya etu ahụ bụ mgbe ụwa ka ụtọ mana ebe ọ bụ na oyibo anyị pụtara ọ bụrụ na ya bụ ugwu mụta mgbaji ụkwụ agadi nwaanyị ga-amụta ejekọta ọkwụ mata na aka mbụ nwanne m nwoke Mike Onobo Ugwumba ndị Igbo ka emesịa